Omo guy, aghọta m this na-ekwedo m ekwu okwu. Just legodi this post anya unu gụọ post a. So this guy nwere mind achọm egodi ya sị mụ ịgwa the post ọ dị ka mma ọkụnkọ gazi Jericho ọnụ. So this guy nwere mind kwuo that Jericho awụ king of the east, sa anyị nwanne ga Jericho sa abịa na Igbo land anyị na gọngọngọ na Jericho atọpụ onwe ebe ọ tọpụ ga ka onye agbala m ara ahụ. Mama aha dị guy adịka onye Yoruba na even pronounce, no fit pronounce name. Ama m whether ọ ya postụrụ ha ka o mega ọ ya repost o repostụrụ ya. So onye postụrụ this thing dị stupid, enweghị ihe ịma ka ị ghọtara. So I don't have to enene m bịa kụwa gị ọnụ because ị ka nwa primary six, because even though say ekwu onye ọbụla mara Jericho king, Jericho go the melody killer, Jericho tọ number one na Aba, na number one na Imo State, number one na ebe niile ọ Jericho ekwe nke na chidara gị ya na Jericho. So onye kwuru this thing, no repeat am again o, because ikwu ya again, niggas ga-ama ntụ go. Even though I know man too, the gods ga-ajudge gị. So nwee much Jericho mpachisi ike elere atụpụla ndị ọnụ atụpụla ọnụ ị na-abalị mpa anọghị n'azụ lamba dey for you.